Amụma Anambra State COVID-19 Action Recovery and Economic Stimulus ekesago ego karịrị nde naira 95 nyegara obodo iri dị gburugburu steeti a maka itinye n'ọlụ amụma Community and Group Development Plans n'okpuru amụma akpọrọ World Bank Assisted Anambra State COVID-19 Action Recovery and Economic Stimulus Program. Ikesa ego ha bụ nke were ọnọdụ n'Ọka ma bụrụ nke dọtara ndị obodo dịgasị iche iche nakwa ụfọdụ ndị eze ọdịnala bụ agba nke mbụ na mgbakọta ego dị na amụma enyemaka nke nkwado mmepe obodo na otu dịgasị iche iche. Ebele Eze bụ onye nta akụkọ anyị wetara akụkọ a n'uju. N'okwu ya n'oge ya bụ mmemme ka onye ji ọkwa Kọmishọna Economic Planning, Budget na Development Partners bụ Oriakụ Chiamaka Nnake nọrọ ebe ahụ wee nye obodo ritegasịrị elele na ya bụ ihe iwu ka ha nwee ike ịrụpụta ya bụ ọrụ etu esi chọọ ya na ntụziaka e nyere ha ka o wee nwee ike nyere obodo na ndị eji maka ha wee hibi ya aka ma dọọ ha aka na ntị si na etu ọbụla ha si wee lụta ya bụ ọrụ ga-egosi na ha ga-enwe ike irite elele na nke na-abịa abịa. Onye nọ n'isi Anambra State COVID-19 Action Recovery na Economic Stimulus Program bụ Oriakụ Ogochukwu Oji nọrọ ebe ahụ wee kwe ha nkwa na ndị Anambra State Community na Social Development Agency ga na-abịa ya na ha na-akparịta ụbụbọ iru na iru ha wee nwee ike nye ha ntụziaka gbaziere ha ụzọ ha ga-esi wee lụọ ọrụ nke e nyere ha ego ha ga-eji wee lụọ ka o wee nwee ike bara ha uru bara obodo uru ma bakwarụ ndị eji maka ha bụ ndị onweghị ka ọra na ndị ọlụsi uru. Oriakụ Oji nọkwaziri ebe ahụ wee kwuo na ya bụ Anambra State COVID-19 Action Recovery na Economic Stimulus bụ nke a gbaziri n'ụzọ ọ ga-eji wee nyere ndị mmadụ aka n'ihe ha na-eme iji wee nweta nri ọnụ ma ọ kachasị ndị onweghị ka ọra ndị ọlụsị ma nwekwezie ike wee nwee nchekwa zuru ezu n'ihe gbasara nri n'ụwa niile gbara gburugburu. Onye ji ọkwa General Manager na Chief Executive Officer Anambra State Community na Social Development Agency bụ Maazị Chodimojekwu nọrọ ebe anwa yọọ ndị mmadụ ka ha nyere ya aka kene aka na-achị steeti a bụ Gọvanọ Chukwuma Soludo na mbọ niile ọ na-agba na nkwado ọ na-enyegasị ha. N'okwu nkene ya ka onye ji ọkwa President General nke Isulo dị na Orumba South Local Government Area bụ Maazị Sam Ogwuagbaka nọrọ ebe ahụ wee kene gọọmenti na ya bụ atụmatụ ha wepụtara iji wee nyere ime obodo aka wee nwee ike buziga anya bụ ihe mgba COVID-19 butelụ ma kwe nkwa na ego ọbụla e nyere ha na ha ga-eji lụọ ọrụ n'ụzọ kwesịrị ekwesị ka o wee bara obodo uru bara ha nwa ndị onweghị ka ọra na ndị ọlụsị. N'okwu ya n'oge agbara ya ajụjụ ọnụ ka Maazị Martins Nwambụ onye natara akwụkwọ ego karịrị nde naira 6 n'aha obodo Nzam dị na Anambra West Local Government Area nọrọ ebe ahụ wee kwupụta na ha ga-eji nyaba ego nke bụ ụzọ mbụ n'ụzọ atọ a ga-enye ha wee gbapuo mmiri tinyegasịarị ya n'ọnụtụ dịgasị iche iche ebe ọ ga-adịrị ndị mmadụ nso ma nwekwazi ike were nke fọrọnụ dozie ụlọ ndị nọọsụ ha nke akpọrọ nurses quarters ebe ha na-aga anara ọgwụgwọ. Site n'Ọka, abụ m Ebele Eze n'aha ụlọ mgbasa ozi ABS.